Yeah. Now I want to call my name so that you know where it is coming from. Bia, any onye brule, onye pikiri kola. Ikri elebu uru ọnwụ nọ. Ikri ụjọ na-atụ gị m na-akpụ uru ọnwụ gị wee buo kọl ya. So uru ọnwụ sị gị na gị gwa m nọ. Kọma were fon nye osisi wee onye iberibe ozu nri ka gị. Nwatakịrị ka ndị wu nne ezigbo onye aparị nnọọ. Sụta atụ gị nnọọ uru ọnwụ asị gị na gị buo kọl ya. Kọma nye afọ mee kpọrọ ya ọsịsọ. Nonsense. Uru ọnwụ bịa uru ọnwụ lee ka ngwa gị ka wee eziokwu anọ m na aka ikwu ọtụtụ okwu this early morning. Just my sister just kpọpụ m na after kpọchakwara m anọ m na aka ibe agwa gị na m agara gị ije because agala m dị ije already so ihe m na-eme ka ị mara just chirizi aka na-arụ ihe ga-eme gị na in the next 1 hour so ọpọ na nwanne gị nwoke wudi my sister nwụrụ elibedi ya ọka na mortuary a na-ekwu ndị mortuary kpara na ebe weta ego fe na-ewerela ọkụ ị gaa n'ụlọ my sister ga-eburu moto ya na ya moto na moto nwanne gị nwoke nyere zụtara ya moto nwanne nwaanyị suzo moto ahụ anyị ma na nwanne nwaanyị na-arụ na bank iwe onye aparị tụda atụ gị ga-eburu moto ya n'elu ya kwa ga-egwa ya na ọ ga-alụ gị ma ọ na-esi n'ụlọ ahụ apụọ bịa uru ọnwụ onye na-alụ gị ịsala ncha ịsala ahụ itelu ude na m chere ka ikwu ka kọma mechọọ na enweghị m na gị na-ekwu ihe m na-achọ ime ka ị mara omenala ndị ebe omenala ndị mmụọ omenala anọkwa na ka omenala don't worry omenala ka ị chọrọ akpa omenala ka m ji gara gị ebe m na-agara gị omenala so ezie gị so ụjọ atụ gị ebe nwaanyị di ya hapụrụ ya wute ụmụ 7 ha na-ata ahụhụ na nwaanyị na-ebe akwa n'aka kreti otu ga-esi akwụrụ m ụkwụ ụgwọ skuul enwe otu uru anọ m na eburule moto a na ị ga-ebughachi ya ayọga nga ayịyọ ọ ya mere m ji na-asị gị na ị ga-ahụ n'oge na-asa moto ahụ mmiri mgbe nwanne gị dị ndụ nwanne gị akịma na nwanne gị enwe ha ọrụ nwunye ya nyere ya aka kpọọ ma fada enye ya ọbụrọda ọrụ ihe mere nwanne gị wụ ihe mberede enwe onye gburu ya ma ọ gịnị ọnwa ọnwụ anyị nwere gị ekwe n'uju maka na nwanne gị nwụrụ kpọta ụrọ iwu nne ezigbo onye iberibe nnọọ echekwa m ị ga-aba uru na-eseghazi moto ugbu a na ịchọgazi ịnya moto ya wụrụ nwunye nwanne gị ka ịchọga omenala ka omenala mmụọ omenala gwa gị otu esi aka ọjị ka edi uru ọnwụ lee uru ọnwụ ihe m nyere gị 1 hour ife atọ ụmụ anyị nyere gị 1 hour ebe m gara sị na ngwa gị na ihe nyere gị 1 hour ọ kara gị mma ọsọ gị bulata moto ahụ ọsọ gị ebulatala ya elichazie nwanne ahụ jọs kwụra nwanne gị ugwu elichaa ya mamarazi m ga-eme gị ya na ebe mepụtara gị mamarazi m ga-eme gị kpọta mara ihe ga-adịrị gị mma na ndụ gị aka ị hụrụ property my sister di ya hapụrụ ya yi na di ya kpakọrọ isi ọnụ kpata n'ụwa hapụ ya ka eruke eze ụmụ those 5 boys and 2 girls ahụ arị ngwa maka ata ahụ uru ọnwụ iwe ezigbo onye iberibe ama m onye gụrụ gị uru ọnwụ ka ị ga-apụ ụzọ ahụ bifọ gị na-eru ọnwa onye ọbụla ara agbachikwa gị di ya ntị di ya iji ọtụ dị ka gị ozu. Yeah.